ọnwa ife ọbụla gwa m ndị fansi onye ọbụla ọnwa ife ọbụla mee ntụdo ọkwa Ezeobi tụbakwa na ya na onye agbụ m ka m kwukwa ya kịta akọ. Ọhaneze ndị Igbo ekene m na-ebulukwa na mbata ọzọ n'ụbọchị nke taata na unu n'anya na okwu aka na-ekwu kemgbe abalị na abụ m ịtọ kịta bụ na akpọrọ ntu akpọghọ ntu onye nwa bụ ihe na-ewu nkịta mana Okongwu Dibia na-egidega anya fụ na anya bụ ihe na-elizi on according to him na anya bụ allegation na dochilia some of the things o kwesịrị inweta so far na onwego ndị ya na ya chọrọ ime ka ihe according to him ọ sị na ndị asị na ọ na-akpọ ntu so na kịta nọ na-achọ ka Ezeobi wee pụta wee clear onwe ya na ihe o nyere Ezeobi wụ 3 days na bịa clear onwe ya na anything ọ bụ na o take kwa action ọ bụ na o take regarding this case nakwa Ezeobi will be the one to blame for it maka na ọ bụrụ na onye nwa kịta wọpụrụ mana m nwekwu gị asị na nwa mmụọ egbe na nwa mmụọ na nwa mmadụ egbe mgbe na nwa mmụọ ịma mpụta ti kamera sị na Okongwu Dibia na-akpọ ntu na Okongwu Dibia mekwa na gịnị akpọkọgo ntu before gịnị na-abịa eme n'ihe before maka ị na-emebi nke mmadụ emebie nke gị eburu ụzọ chọba okwu eburu ụzọ kpọwa polisi chọwa ndị ya kidnap maka till today nwa mụ na gana bụ na Ezeobi emepepe ha ọnụ ya o ji Iri Ji na-eresi na aka ya dị na arrest MJ Park ndị mmadụ na-ekwu ya no post no nothing nọ na agwa ọdụgị iji fefe how wicked obi mmadụ dị which means na ọ bụ na ndị mmadụ adịrị aware of this thing na nwee ike na J Park akpọli ya mmadụ ama mma ebe ọ nọ and him he will not say anything ọgba nkịtị mụnwa na support Okongwu Dibia na nka si na anything that will bring tarnishment to your image especially this issue because na Nigeria legalize be ha ịkpọ ntu Nigeria legalize bụ ọ bụ na ka n'obodo ndị ọcha kasị na-akpọ ntu asị oke a legalize gị na the country onye ọbụla kpọrọ gaba nọtago nọ na-aka esi eme ya fọrọ ga-ebe mmadụ even the fact na asị nwoke na nwaanyị na-edị na mana fọrọ when somebody accuse you of rape a na-etake the matter very serious ndị ọcha kwu na-etake nya bụ ihe serious ọ na-akpọrọ ntu akpọghụ ntu as long as Nigeria legalize beghị ịkpọ ntu Okongwu Dibia is entitled to any action ọ bụla take regarding that issue and regarding that statement Alusi ego Ezeobi me biko nenenu video Okongwu Dibia ka unu ihe okwu regarding case dị ya na Alusi ego maka onye ya abalị ịtọ ka o nyere ya na bịa clear the incident maka if not ihe dị bụ otu eme ngwanụ nenenu video nke nnọdụ ya Ọhaneze, good afternoon, good morning, good evening according to where you are watching me from. Ị na-anya ọfịa karụ before nga live video na this page because if you look at things before I do live video on this page on na dey very hard because any live video bụ na mme ebe a post because number one Mark Yazuka Facebook is not paying me for it. Facebook is not paying me for it, and that is number one. Number two, live video before I'm jive a live video. One of the thing is make go if I'm you can be saying anything on Facebook, doing all your comments, whatever. Ode with them. And then the way make it does just ya metota ba aka ebe nsi atachi. Yeah, ebe nsi eri. What is it? Ebe aka o ya bia wutebe m. Kedu ihe na-ekwu maka ya na-agwa unu bụ I'm very happy, like I'm not happy at all. I'm not happy. Please, if you know what this guy, this man, Ezeobi Alusi na Asaba, please, Alusi, I'm not here to fight war with you. No. Abala meba ka mo na no bog or am bia pare ba ogwaba okwu na dey unnecessary. Adama emezi ife so abo zi ife social media ka nji maka ya we no ebe ana. Na anyo metugbo m.
and then ego m anya mụ na ya nụnwụ mmetigbu aka ọ bụ na onye ọgbọ mmee ife anọ onye mmete onye mụ na ya ga-anụ nwa ọgụ asị m ngwa ka nje ka anyị nụbụ ọgụ mana enego nga anyị ịkarị m ekweta m yes ịkarị m mana ejizi na maka na ịkarị mmadụ na-emegide onye ahụ Ezeobi ịkpata gị ego which is I will always say that you already made, that you have made it in life. Yes, I'm happy for you. You know, 10 naira. I have never made it today. I'm still struggling to survive. You got that? I'm still struggling. Can you level no? Mmadụ agaghị igbo ogbe rosia kuji ogbe si onye ọzọ arịna ọ dị ọkwa mma. Ezeobi ka ihe esi pụta online na-agwa onye ọbụla na mbụ homosexual that I dey do homo that ike m na-eri mmiri na JPAC akpọpụsigo m ike. What kind of talk? Ife a na-ewute m ụnụ n'anya ọ bụla na-ekwu eyi na comedy voice gwanụ m ya na comment section ebe a ka m change etu. Ọ bụla na-ekwu eyi na comedy voice gwanụ m ya on comment section, let me change to ụlọ nwere ka m na-esikwu ka ụnụ fụ na ife a na-ewute m na because reason o ji ewutelụ mbụ a contract Zazu plus you people can still remember advert m merụ mmadụ ọ sị m mee na nga ọfụma that is going to send me brand ambassador. Okay, oge eluzie nna kenuwe fakọlụgbago fakọlụgbada na ife nwanụ bụ na fa chọzi ife ya atanye ishi dia image na fa na-eme ife with personality ya ọ wee bụrụ the result of akpoluntu or na akpoluntu. Abịala m ebe ihe igbugbo oge. I'm not here to create content. If I want to create content, tune n'anya anọrọ m on my comedy attire. Anọrọ m on my comedy a o nwere efe m na-eyikarị nyiri ma yes no comedy ka m pụta ime. Ọnụ n'anya address m efe ọbụla normal efe to show you that I'm not here to create content for money. This live video is not monetized. You can go and verify. So monetize na account to miss stream. If you can say that bịa ime ife a ka m wee gbara ego. No. The reason why I melody this life is this thing bụ na Ezeobi anụmaya biko na ikpele nna m biko abeg ọkwa efe na isekpu na ayo biko ịnwa ka isi pụta online gwa everybody na na-akpọ homo kpọọ mụ na vidio ebe ọ bụla ị ga-anọ mma abịa mma emekwa life wee bịa na mama ụlọ setọp mbịa ka ekpuru m isi debe mee awụ ya na nna abịa very good ka mụ ya bụ njem anatala ọka ndị mmadụ gbaa ebe ndị ka m bịa mụ na ya nọrọ ikwugharịa that I'm not a homosexual. Anụ m ayọkwa uhe ọwụrụ biko ọ bụkwa na na-etiri gị ọda mana ife nye gị bụ 3 days email ife a ife action ọbụla nta ekikwa ife njikwa agwụ ya bụ Facebook judges because ụnụ na-asọpọtụ ya ọfụma ụnụ na-asị ya carry go move on that is bigger than me. This Adam amụ aka with him ọ karịka m ruo echi ọgwụ bụ agwọbe m ọrụ bụ arụbe m ọ ka m yes I agree I believe I surrender. Mana ejizi na nke ya emebilu m ịma how many contracts this week ekwesịrị m ịpụ Lagos. Ụnụ nene last video m mewuti nwa fearless agwa m ya na mma abịa Lagos this week. I supposed to be in Lagos binye aka n'akwụkwọ but this thing na iwere gị na-emebi and the worst part bụ onye kpọọ na phone ọ na-asị m Okongwu how come ị na-akpọ homo even some ọ na no Facebook achọrọ m ikwu okwu dị harmful to protect my account. Even some ụfọdụ ndị eyi bịa na akaụntụ ma na-acha atị nka I don't understand. Ọ ife ọbụla mere na unu na-eteki advantage of it bịa online na-ezuzu. Gaanụ m ntị, I'm not a homosexual. JPAC aha akpụ ntu ọbịa kpọnube m akpọnube ọbụdụ nwa ada eme I'm not a homosexual. I'm a full grown up man. Na emozụrụ m nwoke ka mbụ nwoke zuru ezu. Ada m akpọ ntu. Akụkọ ọbụla kọgidekwala ana si n'ebe nwaanyị Chukwu ka enye ala nye ike pụọ sịkwazịa n'obo nwoke ibe m ya kalụ m mma Holy Ghost fire m abụpụ m Ada m akpọ ntu biko nụ nwere ibe nji nwoke ibe nwaanyị nọ n'uwe edibe agwụbe nọ nwoke ibe nkwazi. Ezeobi kpọọ m ịpụta ya nọla eme vidio because that is the only way I can convince this people.
ịkpọ mụ ịpụta ya nọrọ ime vidiyo gwa m ihe wọld na mahadum akpọ mụ nwere ike esi na-egwu ka ị na-egwu ma ọ bụ niile gị nwazi ka ị ga-esi m ya gbasara mapụta online gwa gị ife ị ga-eme because you put me in this mess so you have to find a way and bring me out in this mess maka ọ bụrụ ya mme akwụkwọ hapụkwa na ịka njide ego ị nwekwa ike ịka na ego maka ịnwakọ nke mnwa jikara amakwa m ife njikwa agwa gị ya maka dis tin na-ewebego m iwe ada m atụzikọrọ egwu kama ife ọya apụtakwa ya pụtakwa ị na-enyekwa m nri ọkwa ife mkpata ka m na-eri whatever I hustle today onye ka m na-eri ya pụta online na-agwa everybody na nna akpọ homo pụta post onye sorry ma ọ bụ na nna abalụ mgbe iwe na-ewe mgbaga iwe na biko iwe na yes biko pụta online where everybody that I'm not a who and please guys before okwuo ka m werụkwa ọnụ nkwulu onwe m listen to me for those of you that does not understand the Igbo language I don't know anything about homosexual please I don't have any business with my fellow men apart from laugh do business play together yes I'm not a homosexual please I have never done that in my life. My family have never done that in my life. It's not in our gender. It's not in our family. It's not even in my blood. I'm not a homosexual. Please. Don't use because of what somebody say about somebody and start accusing me that I'm a homosexual. Who told you that? Even then what all this put on no take it serious, bully and easy. Or the mama. Okay, and then in a fajisi business, I will get back to you. Yes, they are avoiding themselves. Actually, make if with a homo. If a man want Ishi, I'm not more dear. Okay, when you were Ezeobi Alusi. Mona, you can apart from the day, a topum I'm all of me from Mary, the one master from the one. I'm all of me from Mary. When I am a Columba business, I have you to Columba wine. That can send I to call wine. Malo and wine. I have Zobana. Then why are you fighting me? Why are you fighting me? Put online now, go find Okoko, Ndigbo Okongwu Dibia, ya boy, okay, happy griffy, and make get over home, or get back out Opisigo Yike. You can hear for what? Nke abụọ kwa na ife ọbụla so ka ihe ekwu ikwu ekwusie na onwere ife ga-eme n'oda na-egafesiga ebe na-amị ọga ịgafesikwa ebe na-amị aka na ọgbọnọ ka dịkwa ọgbọnọ agwụbekwa pụtakwa online nwa in short ọ bụrụ so put on life you know how you put me in this mess you have to come and clear the mess because ama m mbọsị ọ dịrụ nke gị na J Park isi Lagos mee ya arrest buru eje kpọchie kịta ibo m allegation na akpọ homo aya na akpọ homo apart from the day m ji abịaghị ịchụ m ekwe emeghị nte emeghị imo anyị emekọlugokwa ife ọzọ onwenugo ife anyị mekọlugo ọkwa once ka ifu once wife anyị afụrụkwa so kezi ka isi nwa that I'm a homosexual how where when ya bụkwa wickedness ọkwa wickedness ọ dị ọkwa mma because ịma na ịbịa ikwu ụfọdụ okwu n'ikwugo na ọ nwere ife na-eme na ma ya nwa ebe data okwu na head ya nwa ife ihe eji emebili onye a nke bụ na nna akpọ homo ndị niile m gwa afanye m your nọmba ka m kpọọ direct gwa gị ya fa na-emesi m otu efe ekwela enye m your nọmba amakwa mbe osikwa ike maka chukwu nche these people nwanechi fa akpọrọ m si mgbe otu ilu m ego flight mụ na papụ mgbagotebe Lagos ana m abịakwabego ọ bụrụ ị ga-egwu m egwu igbuo m ka m na-agwakwago ana m aṅụkwọrọ gị ọwụrụ iyi I'm coming to your house ịpụta mụ na ya yiri you go and convince those people ịgwa na nna akpọ homo ife ga because ọ gị ikwu fa ya egekwago ntị you will take me there convince yefa that contract lose you are going to give me another contract that I'm going to sign na mbụrụ brand ambassador ọbụla alụ amakwa m ife so kwadobekwa either na igbu nwụrụ or that you na-revise ife amakwa nke mmadụ ga-esi pụta bụrụ ogbenye wụrụ amụsụ ka ya taa Thursday Saturday ndị akpọ nchegide call of Manchester if they did not call me
tilu m ego gbagotebe Lagos ana m apịakwobego so kwado chere m andị m bịa dị ọnwa ife ọbụla gwa m ndị fansi onye ọbụla ọnwa ife ọbụla mee ntụdo ọkwa Ezeobi chụbakwa na ya na onye agba m ka m kwụkwa ya kịta eji m n'aka na na-enecha anya vidiyo biko nye na ya aka na-agbasanya bụ ozi ka o wee n'elu onye ọbụla ntị ịgbasacha anya bụ ozi igbela notifikeshọn gị ka isola anyị na-enweta notifikeshọn mgbe ọbụla tie vidiyo fụ o nwesịghị ihe ọbụla ị chọrọ ikwu biko nwanne m nwoke na nwanne m nwaanyị ka barụ drọpụọ ya na kọment sekshọn laikikwa na vidiyo anyị nke kachasị mkpa bụ na biko ka ị na-alaiki ya ka ị na-asọskraịbụ ka ị na-eti kọmentị ka ị na-agba notifikeshọn ka ị na-eshi ekwana ya ka onye ọzọ solu gị n'afọ m na-asị biko ka isi na-enecha vidiyo gaba arụfolu anyị na Facebook Igbo Channels TV anyị nọkwa na Facebook anyị nwenụ mgbe ọzọ